Jelal oko watch aya o orule o odegele o kerenkere oye jelala funa mbalanya kerenkere ka agbalikpe pam ị ga-agbalikpe kerenkere wanu na aka na odi easy kerenkere oye jelala funa mbalanya kerenkere kere jelala funa mbalanya kerenkere pam oye jelala kerenkere oye jelala funa mbalanya kerenkere pam oruo oge melikpe ọbụrụ obuo alebu mbala ogidi bam ide oruolala yo hey ekete pupulike bia prova otimudimba pro iwoye be pronga iwoye libi hey mbubongiri abungiri hello ya mwanda libono ọkọdị abịa na amịrị na-agba ekeleke amịrị ndị a na-agba ekeleke gere ndị ekeleke ugbeke ekeleke ndị nchọkọ ekeleke ndị ezi ọha nakwa ekeleke ndị ọgbadịkwa ụmụ ocheta ụmụ afọm yes ndị mma na-agba ekeleke anyị na-ekele ndị nke abatara ugbu a ndị ọgbakọ ga-echeregodu anyị achọghị inwe any side attraction ha cheregodu anyị dị ụmụazị niile wee skuulu a na-agụ na skuulu a ga-agụ na their base ụlọ amadịzi na amagharị ekeleke weke minutes to display. Thank you. Ya ngwanụnụ ọ dị mma ka akpapụta ya ka ochie ka elelekenụnụ ihe ụmụ skuulu na ekeleke a na-eje ya wụ cultural day carnival nke 2024 nke our reverend fada Izichukwu si ụmụ skuulu mee ka e were mụta ihe na omenala na onye nọ n'ọrụ oyibo nọrọ onye nọ n'ụlọ nọrọ onye n'ọrụ oyibo ya bụ na omenala adịbuleri tutu ụka bịa werezi aka na abụ were nabata ụka ya wụ na omenala ga-adịrị ụka ga-adị yes nkụtụ ji nkụtụ onye na-eje ụka ugbochighị ya ichi echichi ma ọwụ ime omenala kama ihe dị ya n'ime ewu ya kwụwa aka ya ọtọ onye omenala ugbochighị ya ije ụka kama ihe ka mkpawu ya kwụwa aka ya ọtọ hapụ imegide mmadụ mara Chineke kere ya anyị na-abịakwanụ onye okuzi na-ebijiele saa nwoke apụọla yes saa apụọla n'ime omenala
keleke. Ọgbọ mmadụ akwụkwọ ka akwụkwọ gị nchara n'isi o. Ozuole ekweta bụrụ ụfọdụ anyị. Ozuole. Akwụrụ mmadụ n'isi ozuole. Fada ebilie, fada anyị ebilie, principal anyị ebilie. Wọchị anụ, agadi nwaanyị ala aka nka na-egwu ọgba agba. O nwekwara ihe a na-ewepụta n'ebe fada anyị nọ na ụmụaka ya biko. Wọchị anụ. Thanks for watching.